Ono. Igwe. Okonkwo ya bụkwa n'okwu ya wayo oge. Maka ife anyị nwee ikpe a toro ogologo. Oyi ji gwa ya na ekpebigo m n'onwe m n'ime mmụọ m. Ekpebigo m dịka ndị unu si wee dụ m ọgwụ gbasara nkata anyị nwee ikpeazụ. Mmemme ife unu kwuru. Echetazikwa kezi nke anyị tụrụ, kedu okwu nke anyị kwuru, kedu nke anyị tụrụ. Echetazikwa m, chetagodiri m. N'ụwọzikwa igi ya. Ọrụ na obi m aka ọ dị mee. Izu gara aga unu kwuru na ọ dị mkparị nne na mma enwe nwaanyị ọzọ ka e wee nwee ụmụaka. Eziokwu. Igwe eziokwu biko ewere m iwe eziokwu. N'ebe nsogbu dị na ya dịka m nwere. Nsogbu dị ma bụrụ ife ọzọ na-abụrụ na amụrụ ka m na-esi ebido. Ịma Igbo na-ekwu okwu si na ifurukụba bụ ụkpana na-eji ngala na nlecha nganga akwụ aja. Otu aka ọ dị. Onye na-ebagwo m ife niile anya fụ na mụ bụ igwe akarịga iji nganga mmadụ ada ije ma ọ da. Mgbe si na n'ime ụka aịra ụlọ eze na ndị ichie n'ụkwụrụ gị nwa bụ ọkụkọ ịzama ma ọ nwere ife na-amarọ wee na-asị na karịa ma agba mbọ ọtụ n'ogwe atụ n'ogwe na ọ bụ sọ ogwe ka achọ nke inyelụ m aka ka anyị wee nyụọ anya nwee ntọnana ka m wee yara mkpe ka ọ ghara ịdị ka mkpakpọ maka na ada akụziri mmadụ ikwu ndị egwu ka mmadụ ghara inwe mkpọbụ ikwu. Ihe nyelụ m aka ka mụrụ m ka m esi chọta nwaanyị mma anụ. Igwe okwu gị amaka n'anya Igwe okwe mana mkpa gị na-emetụta anyị. Nsogbu bụ nsogbu anyị, mkpa gị bụ mkpa anyị. Otu ị ga-esi nnụta nwaanyị na ebe ị ga-esi nnụta nwaanyị abụrụ nsogbu. Rapụ okwu, rapụ otu e ji esi enweta nwaanyị ga-anụ. Ohe osiri ike anyị eje mba jee n'obodo ọzọ jee nata nwaanyị. Mana abịa na anya anyị ga-atọ anya na ana were ụkwụ wee chọrọ ihe dara mmiri wee chọọ n'obi nwere iku, obi nwere agbụrụ, ndị nwere iku da nye nwere ndị nwere ifere. Anyị achọọ ndị ada arụrụ aka, ndị ada ezu ori, ndị enweghị ntụpọ, ndị aka ha dị ọcha. Otu nke nwa bụ Igwe siri dị ọcha obodo ji wee were gị dịka Igwe maka enyochara gị rinne tupu ị bụrụ Igwe. Agbụrụ kachasị, agbụrụ na-amụ ịbụ ịtọ ịnọ. Igwe onye na-ekwu nwe ebe a na-ekwu ekwu onye a na-achụ efi na-akpọ ka o ji ha ọgwụ ya o ji ọgwụ na-ekwu okwukwu oyi akpọzi na nna anya zuzugbo wee mara gị ya ife dị n'ije a. Igwe nwatakịrị a ji achọ nwatakịrị kwụpụtara akwụpụta topu etopu ka nke ị nụrụ ochie ghara ịka nke ị anụta ọfụma. Ihe ka m na-agwa gị onye ka jisira nke ị nụrụ ochie ghara ịka mma ka a ghara isi na ojeziri nọrụzie nke ochie ka mma. Pafụrụ m egofin na ụdara nụ pọpọnụ chugaken onye na-eri ochefuo mkpa dịgharịa achọkwa nke makwara mma karịkwa onye nke a. Ife akọmọnụ yara ịdị ọ ga-ije mgbe were mfa na-ekpe. Gịnị na-ekwu na ọmụta nwa onye obodo oyibo abịa na nwa gị akaba ahụ onye ọcha bịara ekwu okwu ịnụ nwa gị. Igwe gị na-ekwu onye so mmadụ. Igwe onye jụrụ ijụrụ mmadụ ada ekwu ekwu nke anyị anụtakwa kịta ya abụkwa na-egede ege kwenu gba. Nke kachasịzi m mkpa bụ ntụ egwu ndị a na-amụ ebu igbo ihe ka na-ekwu mgbe eziokwu anyị chọrọ m ịza igwe mụrụ ejima a na-ekwu egwu na-abụ ejima ọ bịa tụwa ogbu ime na-abụ na ịtọ ebe niile abụrụ ụmụazị a na-akpụ rigarika ole niile Igwe ụmụazị a na-akpụ rigarika amụ nwa ekwu okwu arụalụ gị ọlụ Igwe kwebe mgbọ na-ekwe egbe nduru ụkwa mkpọ n'ala gị ọ bụ ụkwarị ka onye ara na-ede nọ nke onye na-eme. Igwe kwebe mkpọ n'ala gị anyị agbụghị otu oge ọra Igwe ị na-akpachi egbe n'ife ukwu ya eme mkpọ n'ala
Thank you.